Nekwonu ka nwatakịrị anụnwa si wee bulo ya obiri n'aja ọcha, kama na mami ya na papi ya ebulokwa ya bụ ya mmenwu. Emere ka ndị mmadụ mata na afa nwatakịrị a bụkwanụ Jeremiah, na ọ bụkwanụ nwa nwoke, na oyi emetụ years na Septemba 2025 ka ọ ya agba ahọ na-abụ, na afa nne na nna ya bụ Mr. and Mrs. Praise Mambo. Emere ka ndị mmadụ mata na nwatakịrị anụnwa bido yaba ahụ dịka papi ya si wee kọ na obido n'ọnwa Febụwarị 2025 ahụ wee yaba nwatakịrị anụnwa na-afụ ebe a. Onya ka o ruru na Febụwarị 6 fa wee kpọrọ ya wee jee ụlọọgwụ. N'afọ ụlọọgwụ ọkpụ ya wee jee bụ Self-Breed Medical Center n'ọdị n'Edo steeti nke dị na Benin City. N'ebe a ka ọ kpọ nwatakịrị anụnwa wee jee na dọkịta n'ọrụ mbọsị ahụ ọkpụ ya wee jee wee sị ya na nwatakịrị ọkpọ wee bịa na ya agbanye ya ọbara, na ọbara ya pelu mpe, na ọ bụrụ na agbanyeghịkwana ya ọbara na akwara dị ya n'ahụ ya adịkwanụ wiiki. Nke nwoke a mere ka ndị mmadụ mata na-ewetakwa n'ọbara wee tinyelu nwa ya n'ọkwa ọbara a ka etinyechalụ. Fa wee kpọrọ nwatakịrị a wee naba wee chekwa na ife adịgo mma, na ọnya ka fa na ruoru o teghe aka ahụ wee bidokwa wee yabakwa nwatakịrị anụnwa. Ọnyanwa ka o ruru na May 5, 2025 fa wee burukwa ya bụ nwatakịrị wee jebekwa ụlọọgwụ. Na ka fa lụrụ ebe a, dọkịta wee sịkwa na ya agbanyekwa nwatakịrị anụnwa ọbara, na ọbara adọrọzi ya n'ahụ. Papa nwatakịrị a wee na-agwa dọkịta na o nwerezikwa n'ego ọbara, na nke o goro mbọsị izizi ahụ fa bịakwanụ bụ 40,000. Papa nwatakịrị a mesịalụ wee sị nọọsụ kama nwa ya nwụkwanụ ka ya kpọwa ụmụnne ya, kpọwakwanụ ndị oyi ya, mana onwe ndị ya nyere ya aka. N'ọnya ka ọ kpọchara ụmụnne ya na fonu fa wee kwụnyere ya 35,000 naira. O wee welu wee gotakwa ọbara. Na ọnyanwa ka o gotachara ọbara anụnwa wee kwanyere ya nwatakịrị anụnwa. Nwatakịrị wee ka na-ayakwa ahụ na o nwedịrị ife ọbụla chenjikwanụ n'ahụ ya mgbe etinyechara ya nyabụ ọbara. Nke bụzi na dọkịta nwezikwanụ nyabụ ụlọọgwụ, onye nke a na-akpọ Dr. Humphrey, wee kpọọ nne na nna nwatakịrị anụnwa wee gwafa na ọka mma ka fa kpọrọ nwa fa wee jebe n'ụlọọgwụ anụnwa a na-akpọ Edo State Specialist Hospital nke dịkwanụ na Sapele Road. Fa kpọzi nwatakịrị anụnwa wee jebe ebe a. Fa mere ka ndị mmadụ mata na ka fa lutere ebe ahụ, ndị ụlọọgwụ wee gwafa na ya mere fa ncha niile ọbara ka ejemekwa na ya labụ. Fa wee miri nne na nna nwatakịrị ọbara, wee mirikwa ya bụ nwatakịrị ọbara, wee jezie mee nnene, wee kpọzie nne na nna nwatakịrị a wee na-agwafa na nwafa nwoke anụnwa abụrọkwanụ SS, na ya bụ nwatakịrị na-akọwa na ọ tachara ahụ na efu ya n'ihi echekwanụ na ọ bụkwanụ ọya SS bụkwa na efe ọ na-aya, na ife dọkịta gwaziri fa bụ na ọya mmenwu ka obere nwatakịrị anụnwa na-aya nya ọya obiri n'aja ọcha. Wee na-agwa mama nwatakịrị a na papi ya na fa ebulokwa nya bụ ọya na ọsọsọ nwafa bụkwa na ife bụ nya bụ ọya. Ya bụ ife wee gbagwojuo di na nwunye na-aba anụnwa anya. Fa wee na-asịzi kedu ka o si wee mee. Dọkịta wee na-ajụ fa kedu ebe fa jechabugoro bifo fa wee bịakwa n'ụlọọgwụ nke fa anụnwa. Ọ wee na-agwa ya na-enwebugoro ụlọọgwụ nke fa jeru andị n'ebe ahụ na nwatakịrị aṅụkwa na-akpa ọbara na-aba ebe ahụ nọ ndị ụlọọgwụ ahụ bụ ife gwalụfa na fa bịazikwanụ na nke anụnwa fa nọkịta anụnwa. Dọkịta wee na-agwafa na fa jechiyakwa n'ụlọọgwụ ahụ fa si wee bịa ka fa nyezie fa akwụkwọ. Papa nwatakịrị a mere ka ndị mmadụ mata na mgbe o ruru n'ụlọọgwụ ahụ ka ọ nọ wee na-agwazi dọkịta ahụ na ọfa nwa binyelu nwa ya ọya mmenwu site n'ọbara fa kwanyelu nwa ya n'ahụ. Ebe a ka dọkịta nọzi wee na-agwafa na bifo fa kwanyelu nwa fa ọbara n'ahụ na fa mekwalụ nwa fa test wee na-achọpụta na nwa fa bụkwa ọya mmenwu. Kedụzi ka nwa fa si wee buru ọya mmenwu? Ịgwahọ nne na nna ya iburu ọbara na-akwanyere ya n'ahụ. Kedụzi ife kpatara na ịkpọghọ nne na nna ya ka inene fa marụkwa na fa ebu ọya mmenwu? Papa nwatakịrị a wee na-asị na dọkịta anụnwa chọọ ka ọ kọvaa ụlọọgwụ ya na ka ọ chọpụtara na nwa ya bụkwanụ ya bụ ọya mmenwu mgbe ọ na-agbanyere ya ọbara. Na ya kedu ife kpataziri na ka ọ chọpụtara ya bụ ife bifo ọ gbanyere ya bụ nwatakịrị ọbara? Na ya kedụzi ife kpatara na ọ gwaghọ nne na nna ya bụ nwatakịrị na nwafa bụkwanụ ọya mmenwu? Dọkịta nọrọ ebe ahụ na-agwafa na ọbara niile fa kwanyekwanụrụ ya bụ nwatakịrị n'ahụ na-emerụ nyocha ọfụma na ya bụ ọbara dịkwanụ chọọ na ya bụ ọbara dịkwanụ oke, na fa nenekwara ya bụ ọbara ọya mmenwu dịkwanụ chọọ na ọya mmenwu adịghọ na ya bife wee gbanyere ya nwatakịrị anụnwa. Ya bụ ife wee buru ife iru uju na ife ịkwa akwa na ife mwute na ebe di na nwunye anụnwa nọkwanụ. Papa nwatakịrị a wee na-asị na ya nidikwa n'ikpe nkwụmọtọ, na ya nidi justice maka ụlọọgwụ nke izizi anụnwa fa jere ebe anụnwa akwụnyere nwa ya ọbara n'ahụ, na ya kpụpụriri ndị ụlọọgwụ ahụ n'ikpe ka fa kọwalụfa ka nwa ya si wee butekwanụ ọya mmenwu. Kedu ife ị na-eche gbasara ya bụ ife? Kedu ebe ọ dị gị ka nwatakịrị a si wee butekwanụ ya bụ ọya? Maka na ọya a na-ekwu ife abụrụkwa obere ọya, ọkwa ọya mmadụ ya yagidezie wee nwa na ya bụ ọya enwerọkwanụ ọgwụgwọ. Ọ dị gị? Maka na ụfọdụ na-asị na enwere ike mama nwatakịrị a na ụmụazị a ji ebe fa mụrụ nwa ka emee DNA
ka fa marụ na ọ bụkwa nwafa ka ndị ụlọ ọgwụ kinyere fa ka ọ bụ na-echenjiri nwafe echenji andị na fa marụ na nwafe eburugo ụzọ wee yaba ahụ n'ụlọ bifo fa wee kpọrọ ya wee bịa n'ụlọ ọgwụ nke izizi ahụ fa bịara. O nwekwara onye nke kọmentị wee sịfa mmadụ one ka fa na fa bi n'ụlọ fa enwere house help na fa kpọkọta ndị niile bi n'ụlọ befa ka ejegodu mee fa nnene oya obiri n'aja ọcha ka e wee marụgodo ebe mmiri si wee ba n'opi ụgbọgo. Ebe onye nke a kọmentị wee sị na nke nwaanyị mụrụ nwa na mami ya maọbụ nne di ya na onwere nke bịara ọmụgwọ ka a kpọrụkwa onye nke a bịara ọmụgwọ jee nene ya na ụfọdụ n'ime fa na-enyekwa ụmụazị ala na fa buru ụzọ wee mee nyocha na nzacha n'ụlọ befa bifo fe wee na-eje ịkpụpụzi ndị ụlọ ọgwụ nke izizi ahụ fa bụ ụzọ wee jee n'ụlọ ikpe. Wee sị ka m wetara unye ebe a ka isoro wee tụlee kedu ebe ọ dị gị ka ife na-eme nwatakịrị anụnwa o si wee bịa. Ọ dị gị ka o si n'ụlọ ka enene ndị niile bi n'ụlọ ebe ahụ mara onye bụ ya bụ ọya ka ọ dị gị ka echenjiri ya bụ nwatakịrị n'ụlọ ọgwụ ka ọ dị gị ka ọbara agha akwere nwatakịrị n'ụlọ ọgwụ nke izizi ahụ fa bụ ụzọ wee jee ebe ahụ ka o si wee bute ya marụkwa na amarụ na ndị ụlọ ọgwụ na bifo fa amị ya mmadụ ọbara n'ahụ naanị enyocha n'elu nyocha na ana unu mana ọ bụrụ na fa enyocha ha ọfụma ọ bụ n'ụlọ ọgwụ fa ka ya bụ ife si wee pụta unu mana ya emechi ya bụ ụlọ ọgwụ onye ka fa ji efe ise a n'anya wee nyochaa ya ole sizikwa na onye mere mmadụ ọbara nwa na onu onyochaghị enyocha. Onye nke a wee sị na bifo ị na-anabata mmadụ n'ụlọ be na ọ bụrụ na ị nwere ụmụazị na guje nene onye ahụ onye obiri n'aja ọcha ọsịkwa ya bụrụ house help ọsịkwa ya bụrụ nwa bọyị bifo ọ na-abata be na mgbe ejikwa ekwu a na-eteka wee sị ka m wetara onye ebe a ka ife ichere gbasara ya bụ ife.